Council Victor, no. Number 2, Council Ozzy Bondo, no moya, no. Number 3, Kangwa Gabriel, no goya woke, no. Number 4, Council Niwai, my sweetheart, here glasses, no. Father, we give permission. Now you speak on Chuku Gazeli. Animals who no need left, they may check the half. No. I'm not from ever. I can't see me as Stephen. What are we as Stephen? No more better matter. No. You are welcome home. The Lord is good. All the time. Are you happy? But I'm not watching television. I'm not walking around and here was in I know. I'm not I am so proud of our honorable senator, Nana Grassendra. Television or let the WhatsApp, advance they put it in WhatsApp. If you are not calculating to fight for Igbo man's cause, it is very clear there's a lot of one man working from but a man of one man working if we give the Igbo of the House of Assembly. Who cannot even speak, not even one day. Amadiki meet the Korean so no one can see that the level give one can call how far
Sasa kwa hiyo mimi kidogo na sasa yeye kama msamo. Onye lekata kwụsị n'ụzọ. O nwere onye na-enyere mmadụ aka n'ọsọ okwukwe. Ọsọ onye ọra na-agbara onwe ya. Ilekata kwụsị nke ijere gị anaghị eji. Ya bụ ndị atụtụkwara n'ụzọ ka o wee ruo ebe ahụ a na-atụ anya na aga elu. Mere na-ekwu ichere na nwanne gị ebenyere ya aka ka ime ihe dị mma. Ihe dị mma ga-eji eluigwe mgbe eji aka metere ya onwe gị. Parish priest Father Hilary Abalaji. Ọ bụrụ na nnụọ akwadogo ka m batara tupu ị bịa, ama m aja mana ịbatago kwue otu o si dị. Ana m ekele Prof. Father Ejide onye duru anyị na Gamisa. Nke izizi na eji m obi mwute were bịa maka na ebe dọta m maasị abụọ maka Steven Agbem onye nke mkpọrọgoro. Papa ya bụ ọzọ Dr. Oji Agbem bụ ebe eto si eme nwayọ nwayọ ọ gentleman o ji nwayọ aga ezigbo mmadụ. Ọ na London ka m meet ya kemgbe ama meet na London going to 10 years. Ya bụzi Dr. Family bụ mụ na nwunye m. O wee gosiri ndị obodo na nke ya na-aga. O wee bụrụ onye dị umeala. Apụkwa m ka na asị ọ na-etrit na prezident na gọvanọ. Ndị ọ na-etritiri nne mana ihe kwuru ya ọ bụrụ onye ji maka ego etiriti ndị mmadụ. Onye ga-abụ n'agbanyeghị ebe o rugoro n'ọrụ ọ na-arụ dịka nnukwu dọkịta, ịkpọ ọnya ọ ga-eji aka anya nwotie chọta gị ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na ịgba ebe ị na-eje si na ọ na-ebido ga-ebido wepụta gị ebe ọ ga-adị gị nso ma ọ bụ ibe niile. Ị na-ekwu okwu ubi ọsị gị ebe niile na-eme ife ọbụla iji etu ụmụ ya si were dị. Ya bụ ndị n'Imo nwere ezigbo mmadụ. Anyị ma ga-agbanye ezi anyị maka na ọ bịara ebe a. Ọbịa ọbụla ị ga-enye nne nwoke onye nne nwoke nwụrụ wee nwa m ogo na-abata. Eje m na Abuja jefe nwunye Steven na ụmụ ya. Ọ ndị nwoke na-abụ na mba kọọ ndị nwaanyị ọ dịka nwa bụ skuul. Anyị kpụcha wee ka akwamozu ya. Ọ ya ka anyị bịara ife a si ka anyị soro ya ụka. Anyị bịara na Fraịde na mgbede ese na a ga-esi obodo bịa ụka. N'ezigbo mmadụ ka ọ bụ ife ọfụ onye bụ 1.5 million. Ọ bụrụ ọsụrụ mbido mana ọnụ na-ekwu n'ụzọ ọ ga na-abịazi eze onye ndị obi ahụ dịka ọ ga-eji na-abịa. Onye ndị obi ahụ dịka ọ ga-eji na-abịa. Ụmụaka Chineke enye aka nachi kumie. Steven mụtakwuru ezigbo nwaanyị Stella. Ọ na Fraịde ka m fụrụ ya otu ugboro na-abụ afọ ya bịa na Abuja oge mgbaje. Ọ bụrụ na na-abịa na Fraịde kedu ife ọ na-eme ka na-abịa dọkịta nche na ebe Steven bụ nwa maka abụ ime dọkịta ka ọ bụ dọkịta nke na-agwọ ọya. Anyị kwetazi na Fraịde ọtụ na ọgbọrọ dọkịta na-agwọ ya ka ya nwere PhD International Relations, nwee Master's degree in Law western ọmụ na-alụ. Ịkwado ezigbo ezinụlọ ọnwụ bịa lọpụ nwoke mana otu o si wee kwado ọ ga-akpọlitesi ụmụaka mma. Ha ga-eto ndị nwaanyị ma-asọ mma a ga-alụta ezigbo di. Ndị nwoke ga-eto mụta ezigbo nwaanyị. Chineke ga na-echekwaba wesịkakụobi Steven ka ndị obi dị mgbe gara aga ka ndị obi ezuru ike na ndokwa. Oge m bịara ebe a n'anya si na waịfụ nanya isi na nwunye m na-akụrụ maka na ana m anụ nwaanyị na-asị m weta ụka etu m ya si eme
gbara anyị mana ebe ọbụla anyị gara ọkachasị n'ọnụ ụka anyị na-enyere aka ada akpọbe ọrụ nata obodo sọnde mana abatara na ebe a n'osikapa ndị a na-agbanye maka anyị bịara ebe a na-arọ gara aga oge emere isisi ike mana soshal so ọ bụ sa na-akwa ebe obere chek nye gị si ka iti na ọrụ ị na-alụ ndị a na-alụ a maka isi nne aka anyị bere kemgbe anyị batara ma wef si n'ụlọ ka maka amara na ụlọ onye sọnde wee sị na abịakwa maka Steven tata na ndị ebe obere chek etinye edego chek ya jide tupu ebido onye sọnde na-eme nọ ebe a bụcha alụ kọwaziri na dọkịta mana ọrụ ka bụ obere ka a na-eji eme onye nwee nnukwu tinye nnukwu ọrụ anyị ji n'aka nne mana tupu ndị ụlọ obere cheki ndebere tupu fara bịa ana m eke n'ọma ụnụ tụrụ m akwụkwọ ji nọ na sineti ndị n'Igbo ụnụ kwadoro ebe m na-abịa ebe a emebere elekshọn ndị wee jebe sineti na Jenụwarị ndị mgbochi nze gbochichalụ tụchaa ihe ụzọ site n'ike nna anyị dị asọ na enyemaka nwa ụdị Yesu Kristi anyị nwee ike bụcha ogwe niile ama ọpụta na Jenụwarị tụọ vootu ndị Igbo niile tụọrọ m akwụkwọ wee jebe Abuja ya nwụrụ na anọdụgo m n'oche ama Fada Hillary ekwugo ọ na-afụ ihe m na-ekwugasị ana m ekwu n'ọrụ ahụ mmalite ka mmalite bịa na m ga na-alụ ya na-ekwu maka ọdịmma ndị Igbo na Naịjirịa nwere ga-asụsụ n'iwu mbụ ibe na-eme adọrọ mma ka nsị ka mmechi ọnụ ekere oke a ga na-ekele ndị Igbo nkeba onwere ya ga-ewere nke ọ were nkeba anyị ewere nke anyị mana ọ bụrụ ha wesịa nkebe sị na na-enye anyị nke anyị ụnụ ga-anụ olu ọ ya ka bidoro okwu ebe ahụ okwu onye na-ere ụzọ dị iche iche mara ewe a na-edozigasị na Naịjirịa ịrọ nke gara na ndị Igbo ya bụ isi ntị na moshọn wee kwuo na a ga-edoziri ewe gaa na ndị Igbo ka tren gbaa ọ ka nna Enugu na asụsụ asị na tren mụ họn n'Enugu pio asụmọkpọ ha malike n'Enugu a e nwere ndị fada ka ndị na nke metara okwukwe anyị dịka ndị otu Kristi egbu ndị fada mmadụ na Benue steeti gbuo mmadụ 17 abịara ụka ụtụtụ otu ụmụsabịa nwere mmasị ebe a chekene ka Fada Hillary na-esi nọdụ ebe a mebi resident priest Fada prọfesọ Ejide anọdụkwe n'ụzọ ụtụtụ ụnụ abịa morning mass na-eme aka ụka ndị maka ịkpọ ọgbakọ unu gbue Fada Hillary gbue Fada Ejide gbue ndị bịara ụka o nwere alụka ya n'ofe obodo a anyị bi n'ime ya si n'obodo anyị ncha niile ma mkpọ ncha niile ibe ahụ mere na 24th of April na Benue State anyị wee bịa ọrụ na Thursday 26th April na Senate ndị na-ewepụta ọ bụ onye ndị ọbịa gọọmenti sinetọ wee kwuo maka ibe a mere ọbara wee gba mmadụ n'anya wee maikrofon a wee gwa prezidenti Naịjirịa Buhari ka o sepụ aka nọ n'ofe na a na-egbu ndị mmadụ eri oge anyị na-aba mbịa maka mgbe onwe egwure mara maba mana sineti ndụ a Nwachukwu nyere mmadụ bụ ife ikpeazụ a ga-anapụ mmadụ n'ike mgbe sị na ka a na-egbu eze wee gbue ụkọchukwu na-abụọ na ndị bịara ụka ikpere Chineke ekpere na ọbara fa dịkwa n'isi Naịjirịa ya ka ịkpọrọ Chineke mgbaghara wee kwuo ọsọ na mbụ Papa Night of the Catholic Church ụmụra Papa Night of St. Sylvester wee sọ na ana akwụ ọtọ na sineti a na-agwafa na ife a ha mere bụ arụ President Buhari
adị isizi na egburu mmadụ na ọ dị njọ isi ndị egburu ndị beba ndo na o nwere ọrụ dịrị gịnị ọrụ dịrị gịnị bụ ichekwa ndụ ndị mmadụ ịgba mbọ fụ na ife ahụ mezi ọzọ ya tinye ndị amị na Benue ka eje chịkọta ndị na-eme ibe a nọ ndị amị ga-eji ọgụ a ọ bụrụ ọgụ ndị polisi ngwa ya sị ya emekọtakwa na asị mmadụ ndo na ebe egburu mmadụ n'obodo ọ na-achị ya mee ka akwụsị igbu mmadụ ya tinye ndị agha ekwuchara na Tọzdee na Sineti ọ gbasara agbasa Fraịde oziga ndị amị na Benue ejikọta amị na Benue ọ bụrụ na anya olugogere ka ọ na-ejezebere ka izu ụka na-abụ agụtabata na o nwere ebe agbara mmadụ ebe ụlọ ọnụkwanye na izu ụka na agba ala ya bụ na ọ bụrụ na agbaghị ezi owere mgba ọdaechi ọ mmadụ ga-eme ihe kwesịrị ekwesị ife ọjọọ ewere gị owe na ya bụ na ana m agwa ụlọ na ebe agwa nọ n'anya mmiri ohe ekwuere maka nke ndị Igbo eme okeke ibe mere Okoye oge abịa mụ si akpaziri oke na Naịjirịa ọ bụrụ ndị Hausa na si emere ihe ọ bụrụ ndị Igbo ewere ife niile na ama kụba anyị n'isi ọ ga gwachara ebe ahụ na ihe eji eme ma ndị a na-achị ozi na-egbu mmadụ ihe ejidoro mefu ife na-eminagaba ụmụaka na ọrụ ndị Fulani ndị herdsmen na-akpa eji ozi Fulani onye na-achị Naịjirịa bụ onye Fulani ya ndị ga-akwụsị ya na na-ereji onye na-achị obodo anyị ọ bụrụ na anyị ejide ndị a na-asị ogburu eji ogburu ụmụ ihe ka a na-emebe a na-akwafe ọbara ndị mmadụ ọ ya ka m kwuo gosi ọkọ ike kwuo ebe dị mgbanwe adịbago nke ọzọ na ndị Igbo o nwesịrị uru nwe etinye na bọjetị a ga-eme fensin na ịrenovate lab dị na skuul ọ piti bidanye na skuul ntinye na bọjetị oge na-adịghị anya ga-ebido galụrụ ya na n'ihu ụmụnta ya aga m enye gị ole mbịa maka ole njika m bịara emebe gị anya elebe ofe adịghị anya n'ọnụ mmadụ agaghị mmadụ ya mana m na-ajụ ụlọ ike ndị St. Kevin's Parish ụlọ ụka na amaghị ezigbo mma ewere nke a mmadụ ya nọ n'elu gbatịra ezinụlọ nke abụ ebe n'ụlọ ụka enu ya dịka asị na ewere ofe ewepụ ya tizie na chọọchị a gbasa agbasa ụlọ ọdịrị ndị mmadụ anọ n'elu ebe a ndị mmadụ anọ ọ bụrụ obere ụlọ ụka n'ebe a ụlọ ga-ejusi ike ọsọ na-abatakwa atụghị m mana mmadụ agaghị m na ọnwụ wee na-atụ egwu onwe mbọsị mmadụ na-agba akwụkwọ ndị ebe a ama m ebidoro atụkwa m nke a bịara abịa iwere iwe na ya ekebere onye anyị mere enyi nwoke this gentleman my big brother and uncle Dr. Abe Omanigwe 1.5 kanti 200,000 na ọmọ àwọn ọmọ orí akọ́rọ̀ rẹ̀ mẹ́rẹ̀ ní wà bàá ti ká fún òtò ṣùgbọ́n ya yẹ́ wọ́n ní ìwọ̀n lẹ́gbà àwọn ọ̀sán kan láàrọ̀ ó máa tó máa dá anụmanụ Happy Children's Day láàrọ̀ ya day agbasa ụka ụlọ ihe kwadojere ebe a na-akpọ ụmụaka usoro mmemme tata maka Children's Day ọ ga-abụrụ m n'ala Jizọs ka mkpụrụ stadium ka mkpụrụ mmiri mmadụ gara aga ikpeazụ ga-etinye m na ezinụlọ steeti na anya m ga-adị n'ebe fama ịga na-ajụ ese ụzọ ọma na-esi n'ebe ebe aka nga na-eme thank you. And I provide that government, this is our honorable senator, our House of Assembly of Federal Senator, 200,000. I'm not going to yeah, my own, come here, like I said, next year.
Can't do that. The one who gets to the Lord is good. Not from here, the mother. Doctor Abraham Melifo Melanie Napatia. All that they can call Beba. Lofoku. At 2002, Oga Edith Kaslapia. Muno Juku Jelobolo, you had a London. Whether one Igbo, not a London. I don't know where passing Igbo where it is also. Where you have Dr. Abraham West. If I want to get back and live on I get you, I get in the market. When I get £2,000. Okay, I'm 2,000 pounds. Over a bit in London. In your you will have one tax. It might be £2,000. Over the Nigeria at the time. Or one man is going to go never want to go you. I'm not going to go to the local, but the two kids are mine. I make a name. I'm not going to see that. How about you see Java? No, see Javino. I didn't know. The client is so. One. Also good. Well done. Onye nwanyị Jesu Kristi nọ n'ime ili mkpọ ụbọchị atọ wee si otu ahụ gọzie ili ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ dị n'ime ili ji nwee nchekwa karịa na ha ga-esi n'ọnwa mbilite ọzọ. Biko mee ka nwa dị bọgị bụ Steve na-akwa ime onye nke dị na mmiri nke a nwee ike nọ na ya zuru ike na nrịkwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite enye ya gị onwe gị bụkwa mbilite n'ọnwa na ndụ mee ka ọ were ọkụ nke n'ihi ahụ dị ebighị ebi n'eluigwe nke onye dị ndụ na-achị ebebe. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Steve na-akwa ka anyị amata ịnwe na Jesu Kristi onye kwuru sị n'ụwa mbụ mbilite n'ọnwa ndụ onye ọbụla kwere na ma ọbụla tụmasị n'ọnwa nwa ga-adị ndụ ọzọ onye ọbụla nke na-adị ndụ na-ekwenyekwa na m agaghị ahụ ruo mgbe ebighị ebi. Di nwere ịgbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs kasị anyị obi ma hichaa ya anya mmiri nye anyị ike dị nwe anyị na-ekele Chineke na-arịọkwa amara Chukwu n'isi gị ka ọ dịrị gị ogologo ndụ gị wee na-aga n'elu